Obodo niile chọrọ udu bọnchị o. N'obodo na-enwere udu bọnchị obodo afọ ife gbarụma chọrọ udu bọnchị o. N'obodo na-enwere udu bọnchị obodo afọ ife gbarụma n'ezinụlọ ọbụla chọrọ udu bọnchị o. Maka ndị na-enwere udu bọnchị o ndị afọ ife gbarụma nwanne ma nwanne ihe ife a na-akwakọrọ ime ihe enyi m enyi ya ife a na-akwakọrọ ime ihe anyị bụgazi ego udu bọnchị o ịkarịsịrị Chalụ bụ n'ụzọ ka nkene eze ego ofu nwa ka mmadụ ili ọgaranya na-eme ka Chukwu na mkpọ unu na-esi ya ngọ ka njukene ana-esi ya ngọ ngwa gị ime eji agbọ ya eze ego udu bọnchị mmanwụ karaka n'obodo amụgo nwa ka nwa ude ozigbo ofu nye ka ọ na-enye ego onye o nyere ego abụla odogwu n'ụwa mebe ife odogwu ịmalụgo gosi m onye a na-enye ego n'ụwa golisie kpọlihe kpọtara udu bọnchị ka anyị nenekwa ohu maka ife ọ na-enu ego bụ na bọnchị ịmalụgo ohu edu oge ego onwe bụla odogwu ude obodo amaligo mmanwụ n'ike haba ọrịa ga-eteli mmanụ nso ozikwa ego dị verifiable ka ịmalụgo ọ bụrụ oche acha bute ka ọ chọrọ si bute ego udu bọnchị bụ ego Chukwu ọkwa n'iru anyị ka ọ dị tanya bụ abụbụ ọkwa n'iru anyị ka ọ dị kpọta nyere ego obodo kwelugo owele ya wee jebela obodo ozi ọ dị anụ akwa nwanne n'enu nwa gbachi nkịtị ọ dị ekwu ya eli nne ya amara Chukwu meli mkpọ niile ụkwụ ọma kpọrọ ndị ide mmiri n'ụwa ka ịbụ n'anya si gị n'udu bọnchị bụ nwa chi sitere ọnụ n'ụwa obodo niile chọrọ udu bọnchị o. Obodo na-enwere udu bọnchị obodo afọ ife gbarụma n'ezinụlọ ọbụla chọrọ udu bọnchị o. Maka ndị na-enwere udu bọnchị ndị afọ ife gbarụma nwanne ma nwanne ihe ife a na-akwakọrọ ime ihe enyi m enyi ya ife a na-akwakọrọ ime ihe anyị bụgazi ego udu bọnchị o ịkarịsịrị anyị ma ịbịanụgoba okeke na Disemba na mkpọ ka ife udu bọnchị na-emela ụmụnne ya ikweta n'udu bọnchị bụ nwa chi zitere ofu nwa ka mmadụ iri ozikwa agụpụta mmadụ one ebidola ụba avịa agụpụta mmadụ one agbajefe obodo oyibo ndị niile pasịrị jamụ ma fe nwere ego eji eje yunivasiti udu bọnchị na-etinye fa na yunivasiti kwụọlife ụgwọ from year 1 tinaba agụcha ndị gụsịrị agụsị ma fe nwere ọrụ worozi udu bọnchị na-achọ ya bụ ọrụ ofu nwa ka mmadụ iri na mkpọ obodo dike ndị niile kalụ ụka na mkpọ from 65 years ọ na-akwụfu ụgwọ ọnwa n'ọnwa ọkpọ na Disemba ka ọ nọ wee mee ya increment times 2 ka ịmalụkwa ịmara na ndị ụkọchukwu niile ma ndị semesi ma ndị fada nọ na-akwụsịpụ ụgwọ n'ọnwa onye mere ka udu bọnchị mere ibe odogwu unu ekwelugo rọtara ilo n'ile ọla na mkpọ tinye ọkụ n'ile ọla na mkpọ nwebe ọkụ chọkere m udu bọnchị ka nna anyị aka na ọ na-eme ọfụma odogwu si
n'obodo ọbụla chọrọ ụdụbọchị ezinụlọ ọbụla chọrọ ụdụbọchị kelebe huda haba huda ija haba ayaka jaja sokwe malaka mboni nene pezi pasi chukwu olisado welegi enye selfish mmadụ 1 million bunye ụdụbọchị ka o bulukodo maka na ebunye ụdụbọchị ka o pekata mpe na mmadụ 2 million ga-abụlile odogwu ma ọ sọrọfa ma ọ sọrọba ọ na-enye ya selfish people ewelu ya bụ ego welu bọọdụ rime obele oge fechiga na wibaro ajụba si na verigo okefa anyị atakọrụzi ihe ụdụbọchị na-eme anyị ọfụma ọzikwasị ofu egwu ka mmụọ niile na-agbazi ya bụ egwu ka m metiri gị ka ị nụrụ na ntị ọkụ ejebe ụdụbọchị ọkụ anaba ụdụbọchị si na-ejebe ụdụbọchị na mpọ ọzigbo ofu nwa ka mmadụ iri eze ego ọgaranya m eze ego kelele huda haba huda chobiye chidiye ida baya kaka ọgịnịdị ajụjụ na-ajụ m ọmụsọ ndị mkpa ọkọ na-emelụ ezi ego na-emelụ ọla niile ka o si enye m ego adịrọ mma n'ụwa na ọ mara enye ego na bochiko na-ebunye m ego nnọkọta otu ọma lat na 6 figures onye ụdụbọchị melụ ngogịnị ọsịbụ Chikobi ana m egechara egwu gị nyaba egwu wee sọ m nighinighi wee si onwe m na mmetelugo ofe taa mmezienụ ka m si eli ofe 6 figures na afụgokwe ezego nwa na-emesi ibe ike ọga owu lọlọdụ Chikobi onye mbi na-abịa ihe wee bụrụ odogwu msili na-akwụ anwụrụ ka nji babi ihe ọrụ ebe afọ ka nọ wee bụrụ odogwu ju ụwa niile obodo malụ m owu biya ka nọluwo na-enuluwo na bụrụ odogwu unu ekwelugo ọgaranya nwere obi salizali ọgaranya nwere isi wagị na mkpọ n'anya m ka ọ dị wee kpata nnekwu ego ịmalụgo ke nwa n'odolo ma anya kpamkpam obodo na-enwere ụdụbọchị kwabalele na ibe kwala ụnụ maka ụdụbọchị bụ nwa chikwukwubala obodo niile chọrọ ụdụbọchị ezinụlọ bụ na chọrọ ụdụbọchị Pasi ngwabi ife ọ na-alụ dị ya bụ chairman Frankie Group of Companies ka ịmalụkwa ịmali Frankie International Limited ndị kara aka Industrial Chemical ka o ji wee kalịa Agro and Allied Products ka eji malụ odogwu mgbodo amago mmanwụ ya bụ Miran Industries Limited ebe ego si abịa kalịa ikwelugo ya bụ chairman CEO Franche Hotel and Suites n'Ọkọta Lagos State ọrụ ebe anyị
sacha aka ya bụ chairman Frankie Real Estate yo ebe ego sabi akali ya obodo amago odogwu gbara ndị ọcha na-ejeli ya ozi na China ọkwa ndị ọcha na-ejeli ya ozi na America ọ ga na-akwụ ndị ọcha ụgwọ si n'udu ụbọchị bụ nwa ka nwa Frankie Group of Companies nwere many subsidiaries na company akali ya musu udubọchị na ego akali ya odogwu eyi obodo ọbụla achọrọ udubọchị ka chọbele ya ezinụlọ ọbụla achọrọ udubọchị Everybody